Imo one member. Imo one member. Onga kaibra mepulo. Bye. If I batago 2022 puto chifima wegala. Ife. Agala church lo gbashi shebe ni. Chifimo. Onye ka ichoga? Nnam. Nwanne mo asi yawo Ife abatago 2022. Yawo lightness has come 2022. Chiamaka Lovet Ugaji. Yana Ife abatago Anthony Nwachi. Taka ha na-eme marriage wedding ha. Ha wee tie so onye ọbụla abụ nwafọ Igbo amụsiri ike strictly on invitate o. Ọ na-enye gị invitate ụkwụ ga-edekwule maka iji aka ntị akapụ gị esi. Iso wele shika agba akwụkwọ. Elekwa anya na ya him iji na phone gị. Taa wụ no 20 chekwe. Le no gị. Ha na-eme 27th next week Sunday. Hey, Abraham who 22 ne le wadmanya who ka edere n'ihu ya. Mfepu. Oh. Ano oti mo so bia na gele oga nya so nya akpere. Aga filu na ibere ibora anyị. Ele onye na ahụdo onye akpere n'ụwa kịta. Onye ọbụla nọ ndụ gba onye akpere depends on your pattern of akpereship. Onye ọbụla gajere mmadụ ihe ugbu awo. Aida na ibu n'obi ihe ị ga-enye ndị ahụ ma ọkwa ihe ndị ahụ ga-enye gị. Two things involved. So nke m nwa m bịa ka m nye ma burukwe enwere uwe ndị m dosirila nga uwe ndị m yifoshi m ga-achị gị Ife abatago nwekwe na ihe ha na nwunye m wetara sị m nye nwunye ya wuchi Amaka Lovet akwa ịghọtago mana ihe mechara m jiri mgbe m nọ na ya m na-agbasị mba mbịa m n'oge na gịrị m emisie the chairman of the occasion wụ ọkpịrịkpọ mmadụ ndị a na-eti ahụ nwoke teti nwoke chairman of the occasion High Chief Ignatius Akuma Akubudo 1 n'Oduma oke nwa nwoke si na moto ripụta ote gị hụ nwoke ya nwe ọkụwa disip na ndụ nwoke pụta ote ịhụ ga nwoke dị gị ego a na-efelije gị ego ya ndị Chukwu gojiri were ego dị mma saa ha ahụ ka ọ wụzini nwoke a na-akwa igodogoko klisa ka ịma igodogoko klisa Ọ ga-abịa ọ nọrọ ọbụla nke ahụ anụrụ igodogoko klisa very simple but mighty man ịhụ ya ote gada a na-asị gị na ọwụ onye ị ga-asawashi aha ya buru ibu mana gị hụ nwoke pụta ogo mma ya nwụkwara mana ya rịọta aka ya marriage ka anyị mere igodo ga-anọ nga ka ọ wụzinụ kedu ndị na-agada ka ọzi mmiri enwe ilo na ndụ oke mmiri enwe ilo onye mmiri enwe ilo ka ya mụrụ na baptizim kedu ndị na-agada nọ nga ndị ma market niile ma ndị Ọnịcha ndị Asaba ihe ọwụla wụ onye Igbo ga-abịacha marriage wedding na onye m jiri sị m abịwa bet biko kwa ma ama ọkwari mkpa ka ị na-abịakwa wedding na marakwa eri marakwa akpa agwụgwa enwekwara ndị female bouncer ụmụ nwaanyị ndị bouncer na ọ ga-awụ enweta ishiri kpahiri agwa ma ọ rie anyhow ha were aka ntị ete azụzụ gị ntị nwụrụ gị ọkụ ụmụ nwaanyị mazikwa aka ntị gba onye ọbụla beware so that is it ebe 27 ama aga to hotel by ganoro na Asaba cheche because ịlawa Imo State now there is danger on the way nsogbu anụ bịa lawa Ife abatago 2022 marriage wedding na ga-adị kpọkpọ ọ ga-adị kpọkpọ ọ ga-adị enwudi egwu a na-agba na ọ ga-adị kpọkpọ gị mee ote ọ aka gị egwu m tele ha Chief me my brother I'm onye ihe ọma na-adị mma ihe ọma mere nwanne gị be happy to him give the happy to him give we happy to her so bad ngwanụ bye 27th of March mark the date and also save the date Asaba nke a na-eme ya wụ na Tourist Garden Hotel Asaba Tourist Garden Hotel Asaba ebe a ka a ga-awa ega make sure you invitate n'ọkwa gị n'aka maka aka ntị